Ndị awa na ụmụ Igbo. Ndị awa nọ. Akenekwa m unu niile ebe ọ bụ na unu wee na-esonyelu m. Afa m bụ Amakegwu. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọnanị ọdịnala na omenala Igbo. Ndị awa nọ. Tata bụ 1st January 2025 n'ọgụ afọ ndị bekee. Nya asị m unu niile Happy New Year. Tata bụ Eke n'ọgụ afọ Igbo. Anyị ka nọ n'ọnwa nke 12 n'ọgụ afọ Igbo. Ife anyị nwebe ọgụ ọnwa 13 n'ofu afọ. Ebe January lue February ebe izu ka nke atọ ka anyị ga-abanye na ọnwa nke 13. Mana amụrụ m ka ọnwa ọfụ apụtago. Mana anya ka baro afọ ọfụ n'ọgụ afọ Igbo. Mana taa bụ Eke. Ndewonu. Anyị ekene Chukwu Okike na Chinta niile nọ n'okike. Anyị ekene mmụọ niile anyị na-ava yiri ụwa. Anyị ekene gbere fa ncha niile na nchebe na ụdịdị niile fa na-edu anyị. Anyị ekene fa na mmụọ niile na-eche anyị Igbo na-eche anyị niile ebe anyị ebi. Na chi anyị, agwụ anyị, ndị otu anyị, ndị ichebe nna anyị, ndị ichebe ukwu nna anyị, Erika. Anyị ekene fa ncha niile. Ndewonu. Taa, asị m na m ga-akụzi ife gbasalụ ozi anatara na nrọ na ọ dị ka afa. Ife njesi na ọ dị mkpa na m ga-akụzi ya bụ taa bụ oke ụbọchị. Akwụnụfụ na mmiri na-atụ. Asị na m ga-eme vidiyo ya mmiri welu n'ebe ka o si mebe nsị na ya na-eme ya. Na ezigbo ife. Anyị ekene Chineke. Nsị na ozi a natalụ na nlọ na ọ dị ka afa. Maka na afụgo m na comment section ụfọdụ na-asị na ọ nwerezi ndị ma agba afa dịka onwe nsị dịka onye nwa ji egbe anya ji eju aza n'afa. Onye nwe ya delu m sị na nwerezi ndị ma agba afa. Ndị kwuli erika mgbe sị na ọ dị mkpa na nkụzi a. Ife nna-achọ ikwu bụ na ife ị ga-ama n'afa bụ na ozi a na-ezi n'afa ịma na asị na dibịa gbasara ya gbaa n'uche ya. Ife iji eje n'afa bụ na onwe ife na-akpaghị. Ife iji eje n'afa bụ ka ije jụtacha ife ịmagolo ama ma eziokwu ma ọ bụrụ ya. Onye bụ ije n'afa ị ga na-ajụ ajụjụ na ijụ ọnka fasị gị asị gị ọnka esi ọnka fasị gị ma na ọ bụrụ ya. Nya onwe ife iji jebe n'afa. Mana ọ bụrụ dịka na onwe ife ibu n'obi na ọka ọ ya adị na ije n'afa afa na-ekwuzi ife ọzọ ọ dị ka ada agbata afa ọ bụrụ ya. Mana ebe ife na-ekwu taa bụ na ozi a na-ezi gị na nlọ na ọ dị ka afa. Ị na-aghọtakwa ife a na-ezi onye bụ isi sekpụ ntị ijegodi n'afa. Ọ na-adịbụ dibịa na-agba afa, ọ na-atụpụta nya okwu, ọ na-anata nye ozi na mmụọ. Ife ọ na-ekwu n'afa abụrụ ọnụ ife asụsụ Igbo, asụsụ afa n'ọbụrụ ọ tụrụ apị ya n'ọnụnụ. Ọ bụrụ na ị na-aghọta asụsụ afa ịma ife okwu, ọ bụrụ na isi ya gịnị bụ ife anwa ọ kọwala gị sị gị na ife o kwuru na ife ọ bụrụ ya. Nya otu a ka ọ dịkwa na nlọ. Ozi ọbụla ị na-anatakwa na nlọ dịkwa otu anwa. Ife m na-ekwu bụ na ị kwesịrị na-aghọta ife a na-ezighi ma n'afa ma na nlọ. Mana ị ga-aghọta anụ, ị kwesịrị ịma ka ị si aghọta nlọ a na-ezighi, ozi a na-ezighi na nlọ. Gee ntị. Ozi ọbụla na-aga n'ikuku ada agbabi ya aka. Ozi ọbụla na-aga n'ikuku a na-eyibi ya akwa, a na-ekpuchi ya, a na-ekpuchikọdi ya. Ịma ife eji ekpuchi ya? Ife eji ekpuchi ya bụ ntie mkpu kịta. Ịfọ mkpọtụ ụdị si ebe niile. Onye nọ maybe
1 kilometer amanu. Okay? Even late, okay? More few meters. Probably kilometer, just few meters. Amanu. Ma ọ bụrụ na mkpọtụrụ nne. Otu aka ọ dị ozi. Nya gee ntị. Ozi ọbụla na-aga n'ikuku. A na-enwegasị ife a na-akpọ noise. Ma ọ bụ interferences. Distortion. Ndị gụlụ computer science na math ga-aghọta ife na-ekwu. Nya otu aka ọ dị n'ozi a na-ezighi na nlọ. A na-eyibi akwa. Ọ na-adị ozi ọbụla na-aga n'ikuku a na-encode ya. Ọ na-adị encoded. Ọ na-adị encrypted. If ọ dị encoded na encrypted bụ maka ụfọdụ for security. A ga-eme encrypt. Arịa. So onye ozi na-aga ka ya izuli ya. Maka na ezi ozi na mmụọ, otu aka ọ dị nla na ezi ozi na mmụọ. Nwee mmụọ ndị ọzọ na-egesi ntị. Nye ozi anwa ya ekpuchi ya. Ama mgbabi ya ka sa ya eme encode, menye encrypt, kpọchie anya. Welike ikpọchie anya. Atụrụ ala ya. Ị natazi anya ozi. Iwezie looking nke iji. Ọ bụrụ ndị computer science wasị nọ dịka onwe nke a na-akpọ private key. Ikpọye anya maka ọ ga-eji the code. Ife nji agwa ya bụ ọ bụgo ijegodi na be dibịa a na-agbala ya afa. Nọ nge ma ife agbasịa ịgba uche. Ọ nge ga-akọwanwu ife a na-egwa ya n'afa. Otu aka ọ dị nlọ ya. O nwere nlọ a na-agbaba aka. A na-ekpuchi ya, a na-ezokwu ya maka uke. Maka ndị amụsụ, maka mmụọ ndị ọzọ na-achọrọ ka ozi ya lie ka ịmala ife bụ nsogbu ya. Nye nwere ka ihe si na-alọ nlọ ka enwe ike gosi nne ya. Onwe ife eji agwa ya, mana ọ gị nwa ma ife eji agwa ya. Ọ bụrụ ya. Oyi ịnatazi anya ozi, ịtọghebezi anya. Ọ dị ka ngwugwu. Ngwugwu. Mama ife na-akpọ ngwugwu. Nwa ife ndị be nna m na-akpọ ngwugwu. Ngwugwu bụ dịka jibọ. Nwaanyị na-akpọ abacha. Abụ m onye Igbo, so jibọ. So dịka onwe ife mmụọ na-eme, ndị ụmụada na-abịa ka ebutesie ngwugwu. Nwe kapasị eme ya, na gbasị anya jibọ, nya abacha. Tinyesi anya ụmụ ife. Kechie anya ọfụma ọfụma. Wee bute ya. O nwere onye ya atụ ya na-abụrụ onye dịka nna m. Ebute ya, onye bụ onye isi ezinụlọ. Onye ya atụ ngwugwu a. Nwere nwunye ya atụ. Na ife na-ekwu. Ya ife ndị agwa ya maka na-ege ntị n'ozi a na-ezi ya na nlọ. A na-ezi ya ozi mgbe niile na nlọ. Ọ ezizie gị ya. Ị nenebezi ife a na-ezi gị. Ịtụlebezi anya. Ị na-ewepụ, ị na-etinye, ị na-ewepụ, ị na-etinye ka ị wee ghọtasị ozi a na-ezi nlọ. Ọ nwere onye na-ada alọ nlọ, so rapụ kene nke afa. Ọ nwere onye a na-ada ezi ozi, nwere onye na-ada, onwe gasị m na ya da alọ, ma ụmụaka na-alọsị ma nlọ. Kedu ozi a na-ezi na nlọ ka ife iji eme? Ị na-aghọtakwa ya? Ụmụnne m. Ya na ọnwa Jenụwarị a, ọ ife gbasalụ nlọ ka m ga-enebela anya, ka m ga-akụzikarị maka ya. Ka anyị mụta ka anyị ga na-esi na-aghọta nlọ anyị na-alụ. Na-akọwa nlọ anyị. Anyị ga-akwụsị ezie ya ozi na nlọ ịpụta ịkọba akụkọ. Na epife mfụ n'ala ịkọbala onye ọbụla. Ozi ezinyeghị na nzuzo ịpụtazi ya mee nya nọọsụ. Adị na-emezi ya. Na-eme ya dịka mmụọ na-agbalị ya ma ha nwere ike kwụsị ịgbalị ya ma. Maka itipụrụ anya ozi nụnụ ife mmụọ ndị ọzọ aghọlụ dị ozi. Nwe efe ndị obodo a, nwe efe ụmụaka obodo a na-akpọ jinx. Ụmụ akwụkwọ m dịka nchi predict na result of I say, Miss, don't jinx it. Miss, please don't jinx it. Am I kwapụrụ enyi onwe ebe obi nna ji amụ atọba m mechie ọnụ. Ya ife ọ bụ jinx, ọ bụ dịka
ọ bụ na ọ dị ka ife dị mma ya eme ije kwupụta ya ife ahụ ama mmezi ọ na-adịkwa ife amụ atọ onye ekele ọ dị ka nnọọ ife egwuregwu ma ọ nọọ dị ka superstitious belief mana o nwere meaning na mmụọ nya adị na-akọzi na nlọ ife onye anyị kọlụ ezi ya ozi na nlọ iji nwayọ tụle bịa nwale ife a na-agwa ya ọ gbagwojie ya ghara onwe ka ọ bụ na ọ kwerezighọta ijebezie na bedibe wee jee gbaba afọ ndị otu m ama ndị na-agba nwa afọ na bedibe mbọsị niile ana m ejekwa n'afọ n'ọbụrụ mbọsị niile maka onwere ka m mechie anya ka ala igosi m ofu ife ma ife gbasara ife na-emegasị n'akụkụ m mgbe m na-eje ụka pastọ na-adịgwa m sị m mkpeke na-ekpele gbasara ife na ya ma na ga-ezi m ozi na nlọ ya ọ bụrụ ozi na m mechiri anya ezie m dịka ozi ịtọ n'ofu ụbọchị nchọba dibịa ga na dibịa ya asị mee biko mee ezinya nsogbu o nwere afọ agbala karịa nlọị akwa nlọị o nwere afọ ka nlọị dị authentic ọ ị na-aghọtakwu ya ife a na-ezi ya na mbọ ụmụnne m anya m akwụsị nọ ekene m unu asị m na ọ ga-adịla anyị niile mma na-arụ a 2025 na ife ọbụla bụ mkpa unu echi unu abụ unu ndị ichie ebe nna unu ndị ichie bupụ unu nabaghị emezulu unu fa ncha niile ife nna anyị ọ bụ ogologo ndụ arụ ike na ọganiru ka unu bụ ndị na-esonyelu m na-akasi m obi na-atụsa ozi m asị m na ọ ga-adịla anyị mma mgbe niile ọ ga-adị na mgbe ọzọ happy new year mgbe komesianụ